chibia igwe ga-abụ ka ọ ga-abụ eze si na chibia igwe ga-abụ ka ọ ga-abụ eze si na chibia igwe ga-abụ ka ọ ga-abụ eze si na chibia igwe ga-abụ ka ọ ga-abụ Paranese abia mu kan si abia ogwa tu no so Ogidi anamu egwu a ka ije ya nwanya obi anwele egwu a ka ije ya nwoke obi anwele aisi nwoke na nwanya sibi agbali egwu a na egwu a bụ egwu udo egwu a ka anyị ji gwa Ọraneze siba na eze sikwa na chi maka na ọ bụ chi na-eme eze ya ka anyị ji bịa maka na ọ bụ egwu ka eji mara anyị si nwoke na nwaanyị sibi agbali egwu a na egwu a bụ egwu udo na egwu a bụ egwu agamniru Eba, ide, sa, ide. Eze si na chibia. Dogo anya sa bia lo. Mana lumba kana iyewo ide. Eze si na chibia. Eze si na chibia. Dogo anya sa na mu. Igwe ga-abụ ka ọ ga-abụ. Waka nwa na China, wa bala ku na nwa. Eze si na chibia. Mana lo dogo ego, dogo eze mu. Igwe ga-abụ ka ọ ga-abụ. Wa bala ku na nwa mana lo na mu kenele. Eze si na chibia. Ona mwana sample toki. Eze na modele. Igwe ga-abụ ka ọ ga-abụ. Ọraneze makalu numu na-eti egwu igirigi ego mụ na egwu ibia egwu ndị chi eze egwu Ọraneze mmadụ aka eji bịa egwu ndị chi eze egwu egwu aka dị gwa mgbe Igbo nwoke na nwanyị n'ọrụ ji na maze Ijelegwe mmanwụ balibe mmụọ Ọraneze ụmụ Igbo bịa na mmadụ ọka si abịa alụsi egwu na mmụọ na-egwu kele mmụọ mmanya n'ebe egwu maramarụ ewe Ọraneze n'ebe egwu maramarụ ewe igiligo Eze si na chibia Iwe bụ na mmadụ na-emere n'ụwa tụwasị obi etu n'ọrụ chi na mmeze n'aka mụ dibịa egwu ọ bụ ị na-azụ abịa tụwasị obi etu ọrụ chi na mmagala Eze si na chibia be dibịa egwu egwu ọmụ ọbabụ mmanwụ ewe udu ewe ezela mụ na ọwe ya ọmụ ị na-alụ olugbe tụwasị obi etu n'ọrụ chi na-amụ agala ọmụ ị na-alụ ọlụ aka tụwasị obi n'olise ọrụ chi na-amụ agala ewe ọmụ ị na-eti egwu tụwasị obi n'olise ọrụ chi na-amụ agala ya ka mụ ji tie n'egwu
agwazie ndị mgbe obodo eze si na chibia eze ma ogerele n'okwu onye eze ma ogerele egwe ti egwu ọma ma mmanwụ arụ obodo n'ike igiliga ego mmadụ oke dibịa ọ ga-ala egwu ijele dike mmanwụ na mụ nnọwa ya eze sira chibia gweyi na mwewe be nna gwa m igbo dido wachi belaze na-asị m bịali egwu n'eze sira chibia ọka nwa ọrụ nya kpọrọ m masị m oji abịali egwu n'eze sira chibia eze nwa gaala onye na-ekwu okwu ebe Emmanuel eze ọnna meke Emmanuel onogwu wachi belaze bụ leze ya bụ Emmanuel aka High Chief eze si na chibia odogwu ọbụkpa na Nsụka Enugu steeti ndu mmanwụ Emmanuel na mụ kenele ọka nwa na Nsụka ọrụ na kpọrọ m bịa ọka nwa na Nsụka Emmanuel odogwu eze si na chibia ọrụ na kpọrọ m gbule egwu ọka nwa na Nsụka odogwu na obodo oyibo onye eze na mụ kenele Emmanuel odogwu ego eze si na chi ọka nwa na China ka ọ dị bute ga-ebute ọka nwa ọrụ ndị akpọrọ m ọsị m ụjọ abịa na-egwu eze si na chi bie eze si na chi ego nọ eze na mụ kenele ya bụ onye ọma eze si na chi na Istanbul Turkey eze si na chi ego ọka nwa na Istanbul Turkey nwere model bụ Turkey na China ebe ọ na-atụ ego ọ na-agba China ọ na-agbakwu Turkey ebe ọ na-atụ ego Emmanuel ọka nwa Istanbul Turkey odogwu na Nsụka eze na mụ kenelie Emmanuel ọrụ ji akpọrọ m bịa osi mụba pịali egwu achie mmanya eze na Ikolobia aka o ji gba mmụmụ mmanwụ sị m oji apịali egwu eze si na chibia igiliga eze na mụ kenele Emmanuel ọma president ndị Inner Circle Brothers Club eze na mụ kenele onye president ndị Inner Circle Brothers Club ndị ọma Emmanuel odogwu ọka nwa na Nsụka eze si na chibia onye nna na mụ kenele onye ọma Emmanuel odogwu onye ọma eze na mụ kenele T.O. Free Home and Properties Adria Limited ndị ọma Emmanuel na mụ kenele ọka nwa na Nsụka eze si na chibia Emmanuel odogwu ego mmanwụ Emmanuel mụ kenele egiliga egwu nwa gbala akụ na China onye ọma Istanbul Turkey onye ọma eze si na chibia eze si na chi Global Estate dogwo eze na mụ kenele Emmanuel nwa gbala akụ na nwa onye ọma na Nsụka Emmanuel nwa gbala ọgala na Ikolobia onye ọma eze na mụ kenele
onye fe mmadụ na mụ kenele CO Spring Fair Global Limited mmadụ na mụ kenele mmadụ oge ji bi egwu ọganegwu eze si na chibia mmadụ odogwu abụkọ ga-abụ onye ọma na Nsụka eze si na chibia mmadụ odogwu abụkọ ga-abụ ọka nwa na China eze si na chibia mmadụ na mụ abụkọ ga-abụ ọmọdé Istanbul Turkey odogwu eze si na chibia ikiligo onye nna na mụ abụkọ ga-abụ mmadụ oke ji bi egwu ọ ga-ala ọsịmụkene ezi onye akụ ya ọma Jennifer Mmesoma eze gịlịga ewu odogwu oyi onye ọmụ obi dị ya gịlịga onye nna na mụ kenelia ịmanalụ ọgbala akụ n'Ikolobia ịmanalụ eze si na chibia ọsịka ike na ezi oli akụ ya ya bụ Jennifer Mmesoma eze osodi ọma akụ mma obi dị bịaruo na mụ kenele nwunye manalụ bịaruo ọka nwa na Nsụka Emmanuel simuka na ezileti ya bụ ezi papia ya bụ late Chief Eze Christopher ọnwụ bụla ezi nna Christopher na ọnwụ wulie amamole Emmanuel ana ogwu ngwale Emmanuel nwanne m dịko ngichi n'obi mara nwa ya gwanya mụlie Emmanuel eze si na chibia eze na mụ kenele onye Emmanuel ọ na-agwakwa nne m ya leti na-agwa ezinne ọnwụ bịa ligbuo onu ọ na-agwa ya ya bụ leti Mrs. Benedict Kenechukwu eze Emmanuel gị ji n'obi Emmanuel odogwu eze si na chibi ego odogwu na-agwakwa mami ya na-agwakwa papa ya ọnwụ bịa ligbuo onu amara iwe ya mọnwụ Emmanuel na mụ kenele Emmanuel gị ji n'obi mmanwụ egbe eze nwa ga-lewe wasi mu kenesi nwanne ya bụ ezi nwanne nwoke Anthony eze ọfọ odogwu na ọbụ gbara Nsụka Enugu steeti odogwu Anthony na mụ kenele CEO Tony Brand Nigeria Limited CEO Tony Black Wine and whiskey Emmanuel si mụ kerunu ndị ejibile obodo mmanwụ yesi brọda ya ọsịga ike n'ezi oli akụ ya eze Ụkamaka Berlin osodiema anya kerunu ya bụ oli akụ Anthony ọfọ ọka nwa na Nsụka Emmanuel si mụ kerunu eze si na chibia egwu Emmanuel eze ọgbọgọ bịa lụọ onye nna m nwebalibeghị odogwu
Emmanuel Osika Ikene eziwanne nwanyị eze Onyechukwu Ugobu eze nwanyị mmiri bịanuo eze na m kenele onye ọgbụgba n'Enugu steeti Nsụka giligo onye na mmanwụ kenele si egwu ọgbọ mara gwa Emmanuel odogwu onye nna mmanwụ kenele Emmanuel Osika Ikene ọ dị France ya ndị o ji bili obodo Emmanuel Simukene Kanet Osta onye bụ Osinachi ọka nwa Istanbul Osta na mụ Kennedy Osta odogwu onye eze mmanwụ na-agụ egwu ọka nwa onyi n'Enugu Ezike onye ana na mụ kenele CEO Simas Import and Export President the Ultimate Brothers Club ndị eji bili obodo Giligo mmadụ oke dị bịa Emmanuel odogwu onye eze mmanwụ na-agụ egwu Emmanuel odogwu ego eze si na chibia Emmanuel bịa eze si na chibia oyi ya nna mmanwụ kenele ka ije kene Ikechukwu ma nje mmanwụ na-agụ egwu onye ọma Sulugede mmanwụ na-agụ egwu onye ọma Sulugede wa n'Enugu Ezike onye ọma na Toki onye ọma Sulugede nwanne m onye ọma na Toki ọ bụ onye ọma Emmanuel na-asị mụ kenu eze si na chibia onye nna m kenele Osika Ikene High Chief John Ifeanyi Chukwu okwu banego onye eze mụ kenele okwu banego n'Enugu Ezike onye nna m kenele onye ọma Global Logistics onye ọma CEO Global Solar Energy and CCTV Camera Solar and the Solar Light onye eze mmanwụ kenele ezigbo mmadụ na Philippine nwa akpala akụ na nwanuo ijelegwu mmanwụ Bullewe Change na China n'okwenye eze mmanwụ kenele onye ọma Emmanuel nọ eze si na chibia na-asị mụ kenunu Emmanuel odogwu na-asị mụ kenunu eze si na chi na-asị mụ kene Kasie Mobi Collins aka Oluwa Dollars na Toki onye ọma na Nsụka Oluwa mmadụ oke na-ekwu ena na mụ kenele Oluwa Dollars nwa akpala akụ na nwanuo onye nna mmanwụ kenele ọ bụ onye ọma eze si na chi na-asị mụ kenunu ezikolobi ego ka anyị jee kene Ikechukwu chi emelie bịa Ikechukwu chi emelie mekenunu ya bụ
ọzọ Ogbuefi Nwachimele mma odogwu na ala ụlọ Nsụka onye nwa CDO Inoro restaurant at the lodge na Abuja n'ogwu ọgbala mmanwụ eke n'unu eze si na chi ego na-asị nwoke n'unu n'ogwu ọgbala akụ na nwa na-asị nwoke n'unu nwoke nwa na Nsụka ka anyị jee kene anyị ka Izunna ọrụ na-egwu lọrọ odogwu ọka nwa na Enugu Ezike anyị ka onye obodo onye ma CEO anyị ka TV production chairman anyị ka injinia dogwu onye eze mụ kenele ọka nwa na Lagos ebe ọ da-atụ aka onye ọma eze si na chi na-asị mụ kenunu ọka nwa na Nsụka ka anyị jee kenechi nwakpala kodogwuo kenechi Valentine Wimanel eze ọma kenechi onye ọma ga-esi bubana eze mkpụ na Tọki onye amaza mụ kenele ọka nwa na Enugu Ezike odogwu na Nollywood ezi ikolobi egwu egwu ọmụmụ ebe agụ mana ruo egwu tụọ ka mụ ndị ọmụmụleti egwu giliga agụ egwu eze mụ na egwu ibia egwu eze si na chi bịa ịnọzikwa ya ọka nwa na China odogwuru Istanbul Tọki mmanwụ bịalibeyi adịrịsị na Nsụka nụọ mmanwụ bịalibeyi gidigidi ụgbọ mmanwụ ịmalịmụ dị egwu ọgbọ nwoke egwu iburu eze si na chi bịa Emmanuel odogwu onye ọma na Nsụka eze si na chi bịa Emmanuel odogwu ọka nwa na China eze si na chi bịa Emmanuel na mụ ọwụrụ Istanbul Tọki odogwu eze si na chi bịa ikiligo onye nna na mụ High Chief Chidera Emmanuel Obasinachi ọka nwa na Spain onye nwa Ronaldo Nsụka afụnwelo tenna gizizi na Nsụka odogwu onye eze ka ijebe obodo mmanwụ ekeneyi onye ọma CEO Obasinachi Global Enterprises onye ọma CEO Obasinachi Empire agbanje nwere obi eji elie gelie eze mmụọ n'iru okwu ezi ikolobi ego eze mmadụ oke ji bịa egwu na ichi eze ego ezi ikolobia onye ọma eze mụ kenele ọ bụ onye ọma Emmanuel eze si na chi na-asị mụ kenunu egwu Emmanuel bịa ruo onye nna mmanwụ kenele ọ sị ka ikene High Chief Sir Nnamdi Henry
onye ọma CEO Luxury Home onye ọma bigini n'obi anụọ ọka nwa na Spain European Tiger n'okwu onye eze mmanwụ genele ọ bụ onye ime mmadụ na-asị mụ kanunu eze si na chi bịa eze nwa gaala mana alụ mmadụ oke na-ekwu ọsịka ịka na Stanley Ugo eze nwa gaala ka anyị jee kene Stanley Ugwu Stanley mụ kenele Stanley Ugwu mmeke na-eyi onye n'ibili obodo odogwu na-akwụ uha Ọka na Nsụka Enugu steeti aka na ama junior ọgba bọọlụ na Cyprus n'ogwu onye eze mụ kenele onye ọma CEO Integrity Traveler Wars Limited n'ogwu onye eze igiliga akwụ ego eze mmadụ egwu ibi ewo akwụsị na chibia ya bụ ibe na-agwa mmụ Igbo niile ndị ahụ ndị gbara akụ dị Colombia dị na-etilegwu ndị ahụ ndị gbara akụ na nwanuo dị na-etilegwu ka anyị jee kene onye ọma injinia Kenneth na nwanyị onye ọma injinia Kenneth odogwu onye ọma azalawu oke nwa na Nsụka ezi Colombia onye ọma CEO Pete Zomwes onye nna m kenele odogwu onye nna m kenele onye ọma eze si na chi bịa desi mụ karunu mbulu egwu bịa n'ogwu ọmalakụ na nwa ọka nwa na China onye ọma na Nsụka adresị ndị Nsụka anyị ekeneghị dejeni ka anyị kene High Chief Ifebu uche mụ keneli o John Aboye eze High Chief odogwu Ifebu uche mụ kenele John Abo onye nana mụ kenele odogwu n'obi Nsụka CEO Oji Mexico Exchange ezi Colombia ego Oji Mexico Global Service ezi Colombia onye ọma CEO Oji Cosmetics Mexico Medicine giliga akwụ ego eze siri chiwe ya si mụ karunu mbulewu ya ilewu ijala mmanwụ na-agwụ egwu onye ọma Ebuka Jus ekesi na chibia Young Cat Kid ezi Colombia ego odogwu Ajaba eze siri chiwe nasi mụ karunu mbulewu ya
eze si na chi ego nọ eze wagala odogwu egwu ọka nwa na China ọrụ na akpọrọ m gwụla egwu bịa eze wagala egwu ọrụzi bụbụ nke odogwu wakpara akụ na China odogwu na Istanbul Turkey ndị nwere ọgwụ eje elie ego elio anyị chekene anyị chief anyị ọma John Paul Tochukwu onye eze m kenele ọma John Paul Tochukwu ọchanja bịa ruo eze ọkọlọbịa ego akụbakụ onye nna m kenele ọka nwere eluigwe eske akụbakụ bụ odogwu ezi ikolobịa dike onye ọma CEO Blessed Ọchanja Global Exchanger onye ọma na China and Asia ezi ikolobịa ego wabalakụ na nwanuo ezi ikolobịa ego onye ọma CEO Blessed Ọchanja Ga Autos General Manager 20 naira clothing factory na London na UK giga egwu n'ogwu onye obodo n'ịgbala akụ na nwa mmadụ nwa nwere obi ego nasi mukerunu aidi bulego bia modelu eze si na chi ego eze nwa gala o oke nwa na Nsụka nasi mukerunu dogwo eze mu kenele eze si na chi bia modelu modu oke di igwe modelu modelu na mu kenele eze si na chi bia wachi bele zo mu modelu bia ruo Manalo na mukenele eze si na chi bia waka nwa na China mmadụ keri igwe telewe mmowo na mone eze si na chi bia waka nwa na Nsụka bịa ruo na mone Wati Balanza one oyo mwana China Wati Balanza go Wati Balanza bianuo dogo ya na mu kenele oyo wa CEO Enterprise Limited Yes Colombia Emmanuel simu karunu eze wagala Emmanuel eze sinachio onye maza mu kenele na simu karunu egwe ibudu egwe mmanwụ na-eti egwu kaije kene mmadụ Darlington aka Jenechon onye ọma Istanbul Turkey onye ọma CEO the General Bar and Suit gbogbo onye zigiliga akwụ ego nwanne gbalakụ onye ọma eze si na chi nasimukerunu egwu anyị na-eme mmanwụ ijele egwu mmanwụ na-eti egwu ka anyị jee kene ugwu anyị chụwa maka ndị n'ibili obodo mmanwụ anyị chifu akwụsị na chibia ndị n'ibili obodo China France
Global Exchange Yezi Colombia Onyama CEO China Funds Global Enterprises gbogbo onye zama ogenele ame mana lugodogu dasi mu kenu ijelegbo igiliga ku mo ogenele odogu ijelegbo igiliga ku mo ogenele mana lugbo ye melegu ijele dike oke nwara suka yanuo na mo ebaliwe mana lo yanuo na mo ebaliwe yo igiliga na mo ebaliwe wakana suka madu ka di godo mawu mana godo na mu kedele ke wana China abala ko na wa igiliga na mo kedele o dia gwa mo na gwewu ijele dige dia bona ze ka belu igiliga na mo ne aluso welugo chuo ke bai na dugai na mo na mo arobu jo bidedi o jara mo mo tie go mo be bulu mo to wa mu da da wo ro da da jiligo azero mo na mo mala lu bialu ai ka wala China wewe dawne sambulo dogu oi onya za mo male ha wo aba Innocent abo madu kele tilewu Innocent abo jibanze eze nwa gala Tas Connector Exchange Baza na mu kenele Jibanze odogu madu kedi jobodo Oraku Mebish Onyama CEO Tas Connector Supermarket Onyama CEO Tas Connector Club and Bar Onyama CEO Tas Connector Mathematics and Wine Onyama CEO Tas Real Estate and the consultants Iligo yeze mu kenele Nebu eze igiligai Onyama eze sinachio Yasi mu kenu numbule ubia Diedi bile bodo Nebu diedi bile bodo Mou Kaija kene do the dancing on my CEO Demo Exchange Alusiego one of Umagama community Alusiego madu kene hu ibudu Demo madu kene hu demo dogu Oke wana Philippine Wabala kuna mwa Dogu na aviate na avianuo Yezi Colombia go Demo na mu kenelia Dogu na Philippine Ondo mana aviate na Yezi Colombia dika Diagwa mama mwe Diagwa na zeka mwe Alusiego muna wivi mwe yele dika Diagwa na zeka mwe inozebea Tawa ya nabili na mama baleku ego Alusiego mwe dika Idigiru bo mau wale mwe Diagwa na zeka tiwegu wale mau Ijele dika mwe ijele Muna ya ibilio Aijaka no ketu Boniface Ezi Colombia dika
onye ọma eke onye ọma teze atọmụ mmanwụ atọmụ kenele ateze warụ na Nsụka bịanụọ ezi ikolobi ego onye ọma CEO onye ọma onye eze Mr. White Enterprises kiligo onye eze mụ kenele onye ọma CEO onye ọma eze onye ọma CEO Mr. White fashion and designer ezi ikolobi adike onye ọma CEO Mr. White Global Exchange n'ogwu na Dubai ikodi bute ga-ebute Dubai ikodi tikwu ego etikwu ọkala ego nọ ihe dibụla obodo mmanwụ n'amama ọkala egwu ego udu ka anyị jee kere Chief Chiderawa Demisi Odogwu Demisi Abonyeze Chiderawa Gbo Mama G Money ọka nwa na Brazil onye ọma GDO Gidest Global Enterprises onye ọma CDO Odogwu Onyeze onye ọma GM Superstars Odogwu ndị gbara akwụ Nicolobia Pastor and Venture onye ọma CEO G-Money Exchange anyị ekene unu mmadụ keji chi eze mmadụ elu nwanna maka ọrụ onye akpọrọ m mbụla egwu ya eze si na chi mmadụ elu na mụ kenele mmadụ elu nwanna maka bịa lụọ oyi udu mmụọ mmadụ ke na-ekwu ogwe mmadụ elu na mụ kenele eze si na chi bịa ọka nwa na China eze si na chi ọka nwa na Istanbul Turkey eze si na chi ọka nwa na Nsụka nwa gbara afọ na nwanuo ịmanalụ mmanwụ kelele o ọrụ nna kpọrọ mbụla egwu bịa eze ọgbọkọ dike Ikolobia manalụ mmadụ oke na-ekwu nwanna maka Yọma na China Emmanuel Odogwu oke nwere Istanbul Turkey mmekene yi onye maze m ukelele iwe ya bụ ụkọ ya bụ Emmanuel oke nwa na Nsụka Odogwu ọgbala akụ na nwa mmekene yi irigbo mmanwụ na mụkwale kiliga ego okpuru egwu ibia Emmanuel Odogwu ọka nwa na Nsụka adịrasị na Nsụka gbanwere ọgwụ ejelie jele ego mmanwụ na igenele Odogwu nwere obi kiliga na igenele ọgala ego Odogwu Emmanuel na mụkwale gwu ego na China bịa ruo na mụkwale eze nwagala udu mmụọ mmeke na-eyi Emmanuel Odogwu ọgala ego Odogwu na mụkwale ọgala nwere ogwu gbanwere emele egwu kiliga ego na Emmanuel na mụkwale Odogwu eze ọgbakọ bịa na Nsụka obodo mụ mmanwụ na-agwụ egwu onye ọma na China ọgala ego nọduo na mụ giliga akwụ na mụ kenele ọma Istanbul bịaruo ọgala ego onye asa ụgbọ mmanwụ na mụ gbara legbo dogbuo na mụ kenele
mama mmanwụ arụ ebute egwe ijele egwe mmanwụ arụ na anyị kenele ka anyị jee kene azụ ọba Chris nwa ụlọ azụ ọba Chris eze na mụ kenele odogwu azụ ọba oke nwa na achala mmadụ ka eji chie eze odogwu na mmụọ oke achala eze ọba eze nwa gaala diagasi na mụ kenele egwe diagasi odogwu eze ọba kwa bịa ruo onye ọba eze na mụ kenele odogwu na mina Ayama CDO Eze Chris Electrical Nigeria Limited onye ọma eze ọba na mina ka ọ dị achụ aka onye ọma eze mụ kenele eze ọba si mụ kena eze oliakụ ya ya ma chibuzo mụ kenele divine mụ agbala ọbadịju mee kenunu nye bụ oli akwa eze ọba ọbadịju anwụ nọ ọdụkọ na mba na mụ kenele ọdụkọ na mba nwanyị mma ya bụ onye ojii onye ọcha mma nwunye eze ọba na mụ kenele eze ọba na achala giligo onye eze mmanwụ kenele odogwu ka anyị jee kene Nnamdị nnalo waiwari onye amị odogwu jatụrụ onye amị na mụ kenele Nnamdị nnalo odogwu eze na mụ kenele Nnamdị mmadụ oke na-ekwu onye amị bịa ruo Nnamdị mmadụ oke na-ekwu ego jatụrụ onye amị Nnamdị mụ kenele nwanne m eze ọgbọgọ dike anyị ekeneghị anyị ji ekene mmadụ ka ji ije obodo egwe ezi ikolobịa dike ya bụ onye ọma Okechukwu ya bụ Okechukwu ọnụma ezi ikolobịa nwa gbala akụ na nwa onye ọma Okechukwu ọnụma egwu chairman njikọ ka ejikiri echi ya bụ onye ọma oke ibiri ezi ikolobịa dike ọka ego mmadụ ka na-ekwu ego igbudu oke nwere ogwu mmanwụ Okechukwu ọnụma n'ogwu ọgbara akụ mmanwụ ego ọ gaala Okechukwu ego mmadụ oke na-ekwu eze na mụ kenele ezi ikolobịa dike bịa ruo bịa Okechukwu onye eze bịa ruo eze mmanwụ kenele Okechukwu ọnụma dike bịa ruo na mụ kenele o German njikọ ka ejigiri echi nwa gbalakụ na nwa onye eze mụ kenele masika ika na comrade afam efuna eze Bartholomew ebubachi ya nwa njikọ ka n'ogwu onye eze na mụ kenele onye mmadụ oyimbo ya gba ezi ikolobịa otonọchala na odogwu onye eze na mọjaleba ezi ikolobịa egbuo na mụ kenele ebubachi ya nwa njikọ ka ejigiri echi ihe ejibile obodo tilego mmadụ okere tile egwu udu ka anyị jee ka na Inspector Dan onye ọma CEO Inspector Ban of Africa ndị ejibile obodo ndị ahụ ndị ejibile obodo ndị na-etile egwu ijele dike mmanwụ na mụ kenele
kaije kene oki farise Simon yedi ibile obodo dogbo onye eze mụ kenele vice chairman of United African Club of Europe yedi ibile obodo yedi kalio mmanwụ na-agwụ egwu aka Lopez ego miliwa na Kalako ndị a bụ ndị eji bili obodo dike mmanwụ na-agwụ egwu wala ma ọgwụ ife bịa lụọ bịa oki Paris ọsikenelia ezioli akụ ya bebo Paris oki ife ya bụ Ada Zion giligonye eze mụ kenele mmadụ aka ibi egwu ijele dike mmanwụ anyị jagwuleri ka anyị bịa ka anyị ka na ebuka bikodo alụsị ndị nwanyị ajadu ebuka bugi adọm nwanyị aza mmanwụ kenele odogwu ezi ikolobịa mmadụ oke dị isi eze gwo ka anyị jee kene nwachibeleze na nwa onye ọma sky ọtọ oilini onye eze eze ọmọkọ na Saba Delta ezi ikolobịa ego ka anyị moto ọtọ abịa moto kinele eze ọmọkọ na Saba kiliga egwu udu dike eze mmanwụ kenele ka anyị jee kene onye ọma kene ekidọnụ ekene onye eze na mụ kenele ekene okidọnụ bịa lụọ onye obodo eze Lagos steeti agbada achụ aka ya ezi ikolobịa ekene onye eze na mụ kenele ọma okidọnụ anyị ekene ya dokwu onye obodo eze dike ikiliga ego mmadụ ka eji bi egwu ijele dike mmanwụ ya nna na mụ kenele ka anyị jee kene Chigozie Ikenga oyibo egwu igwe a na-etile egwu mmụọ odogwu n'iwolo ama isi akpa ite n'Eziagwụ Enugu steeti ego igwe odogwu ya na-etile egwu mmụọ nwanyị eze na mụ kenele onye ọma Enugu steeti onye ọma CEO Ikenga oyibo Kick and the Alternator CEO Ikenga oyibo Tires CEO Ikenga oyibo Motopass ya bụ ọka nwa n'idi a ego igwe ya na-etiri egwu mmụọ wakpala akụ na nwanuo onye ọmaeze na mụ kenele ọsika ike na ezioli akụ ya ya bụ eze nwanyị ijele osimiri Adachukwu Eluke Danles nwanyị ọma ozi mmadụ oke ji bi egwu ijele dike ọsika ike na nwanyị ezioli akụ ya ya bụ Chioma Eluke Ọchaeze nwanyị ọma Ọchaeze bịa lụọ bịa dị ibili obodo ego igwe eretile egwu mmụọ dasị m kenunu bịa dị ibili obodo dejeni mmanụ nwanna Emeka eze bịa lụọ mmanụ nwanna Emeka egwu egwudu mmanụ ka ị na-enye mụtọ eze ọgbọgọ
ezi Igwe ikolobịa ga-abụ ka ọ ga-abụ. n'oyi abụkọ ya bụ mmadụ elu dogwuo Eze si na chi bịa. obodo dike nwanne alụ na mụ Igwe ga-abụ ka ọ ga-abụ. mmadụ ka anyị na-ele anya nwagoro egbe ijele Eze si na chi bịa. ijele egbe nwụwo na Igwe ga-abụ ijele ka ọ ga-abụ. kewa na China bịa nụọ mmadụ alụ egbe Eze si na chi bịa. ijele dike nwụwo na mụ Igwe ga-abụ ijele ka ọ ga-abụ. ewure Istanbul Turkey ọ ga-ala ego Eze si na chi bịa. ojele dike dogwuo na mụ Igwe ijele ga-abụ ka ọ ga-abụ. mmadụ mmadụ kere ekwu oke nwa na Nsụka nụọ Eze si na chi bịa. ọ ga-ala ego bịa nụọ na mụ Igwe ijele ga-abụ ka ọ ga-abụ. ndị egwu ọgbọ na mkpọ gị bịa nụọ Eze si na chi bịa. gidigbo mmanwụ na Igwe ijele ga-abụ ka ọ ga-abụ. ijele egbe anyị na-ara ijele Eze si na chi bịa. anyị na-ara anya nwa gị mmadụ elu Igwe odogwu ga-abụ ka ọ ga-abụ. ọgara ego ka anyị na-ara ya emewe ya eze si na chi ya ijele egbe anyị na-ara ya Igwe ga-abụ ka ọ ga-abụ. elu mmadụ oke n'ibi egbe ijele Eze egbe si na chi bịa. obodo egbe anyị na-ara ya Igwe emewe ya ga-abụ ka ọ ga-abụ. Subscribe to Safety TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.